share this video. Sometimes I like even follow the trend in Facebook. Make who make it happen. I'm like I be an attack him Ezugo, say something, Ezugo, say something. Fabian Chic, I greet you. There is a reason patalo na actually kuku basalo. These our brothers plazas and buildings anakulise na Balogun market. And we reason patana na actually kuku market. Reason who because na even me ku makaye ya like yo ya to woto na eziokwu ko wo maka eziokwu na ada do bitter ndị be na ada like ịpụta na massage their ego ina massage their ego ọ na-atọ ha ina massage their ego ọ na-atọ ha in other words ndị be na like ke na support ha. The moment you ha na ife do different from ife ha chọrọ ịnụ ka ya like izie ọ ya tọzifu ụtọ na ntị ịghọtala ọ ya tọzifu ụtọ na ntị chịrị m ngodo ka mma. Yeah. So our people are like ka agwa ha eziokwu. So among nọ na do ready ka nkwu eziokwu m chọrọ ikwu tata nkwu ye mmeji ekolilo ka m nwere ekolilo mana eziokwu nke m ma agwa tata Ifeoma Perpetual Okorie I greet you. Eziokwu nke m ma agwa tata wo eziokwu ya wo ikwele ọbalụwo una na like ka onye pụta tiwe mkpu ka enyere ya aka tiwe mkpu ọdụ onye ọna na-eti mkpu onye a na-emewu emewu ụfọdụ na-eti mkpu ndị na-eme onwe fa ụfọdụ na-eti mkpu ndị na-eme onwe fa. Now this is the truth I want to tell our people not in Lagos, our people not in Anambra State, and our people be in different parts of the country. Ndị Igbo anyị ọnụ na acquire property. Ama na a life of onye Igbo no chọrọ ko acquire sha property. O develop ụmụ develop 50th generation yet to come. And don ya kpatara na ife owu na ị na-eme n'ụwa ị na-agbanahu ana ahụ dị ndị mmadụ ka efulefu ka ewu ife owu na ị na-eme n'ụwa ị na-agbanahu ana ahụ onya ka ihe ji wee fu onye Igbo na-aghọchakọ ego aghọchakọ kama onye ewere ego inject ya na business ya ka o grow na business ifu ya o were ego a je na-achọ ebe onye eso ndị mmadụ jegola ana mana ọ build gboko business ya ka na ijikwolu capital ọ na-achọ n'ahụ ebe onye je gacha wi n'ahụ ego o nwere ike soro ndị mmadụ je na-ego nkọ mmiri swamp ebe ịma na ị nwere ike igo na 5 million wo 50 million wee machie ya so ka o wee wuru n'onwere ana ọ sịrị na ife awa na ya ife awu na lifestyle ndị Igbo. Now in doing that ndị be anyị nọ na Lagos do very very careful because the day Lagos state government ye ebinye we say okay let us roll out the master plan. Obodo ọna we master plan in case if you don't know ọhọsọ na Nigeria ka ọ na-eme na Zambia anọkata ewepụta master plan kwuo na ebe a waterways o nwere mgbe anọkatara kurisi uno nwa na-akụrụ reside state house and most people who go uno ebe ahụ wo ministers akụrisi uno niile do side ebe ahụ level wye si na ebe ahụ waterways ka ọwụ onwere ebe ọ dị eme ndị Igbo mmụtanụ ọhụgo ụnụ na akrai na-eme ukwu ụnụ ịghọtago ogo ụnụ na-eti mkpu na-eme ukwu ụnụ ọdụsụ ụnụ ndị nọ n'obodo a ebe onye Igbo afụnana na Lagos ogo ebe onye Igbo afụnana na Lagos ogo igosigodo ya na under bridge gwe na ọwụrụ ha na-ekwu ụgwọ na-eyi alụnwa ụnụ na within 2 weeks kushie ya ọlụwe na-alụ ebe a night rurite ekushie ya echi niile gọọmenti pụta kurie ya ụbaka na isitiri mkpagharịba kwụsị nonsense ya na ife ya wapụta ewuru ụlọ na-alụchike ebe niile without plan. Who build like that? Ka nduzie gị ajụjụ etu ahụ esi wee rụkọsịcha ụfọdụ ife ha who build like that? Nkwụ eketa na asị na ezughị ekwukwana nkwụ eketa ọwụrụ no you are being insensitive. Ana m awụ insensitive ọgaranya ka m gwa ya eziokwu
ndị niile ahụ lụrụ na ebe a ha lụrụ na asịghị na ha amahụ na na-anwe ekele gị mana ha na-atụ ụga ife ndị be anyị na-atụ ụlọ ọkụ ọ ego ha nwere enough money ha ji atụrụ ọkụ ha tụọ ya ọga alụ ha ọbalụ ha tụọ ya ọbahọrọ ha gụọ los chọwakwa the next one na ife ifuru meruye eminụkwa na-egosikwa nke anyị alụ n'elu kanalụ na ọ ya ejego egosikwa nke anyị alụ n'elu kanalụ o ya ewepụtakwa 20 million maka ụmana na ọ achieve nwa na value ihe nwere ike ịgbagote ebe 100 million efi owerukwa ego je tụọla ọkụ a a lot of unu ịfụrụ ụmụnne anyị lụgasị mana trade fair plaza niile ahụ ife niile ụfọdụ n'ime unu ahụrụ a good calculated risk ka ụfọdụ n'ime ha mere ọhọzi onye ụlọ ọrụ echi niile akụtuo nke otiri mkpu kpagharịwa ebe niile you won't even hear most of them talk apart from ndị je so ha mee na ha na-eme a lot of ndị ọgaranya ịfụrụ maka esi eji ego eteki risk ngwa nwa obere onye pụta ndị ọgaranya one akụtu plaza ha ebe a ka ịfụrụ ha ka ha bịa nọrọ ebe a soro ugwu na-eti mkpu apart from ndị ka lụọ plaza na onye alụrụ even na-agwa gị efe a original receipt mma adọkawa ihu ya amana m ụfọdụ ebe egosigoro m ana na Lagos igosi m ana aha jụọ nga ajụjụ gosi m ana aha jụọ nga ajụjụ because as far as ndụ concern ka m gwa gị eziokwu as far as ndụ concern minus Surulere and ụfọdụ ebe Festac na ụfọdụ ebe na Lagos a lot of unu ndị baịlụ mana satellite o mana especially around Amuwo ụmụ steeti niile adịba ụbọchị ọnwụ na gọọmenti of Lagos steeti ya decide ibupụta master plan that area mkpu ya afịọ iche na ife na-eme na mmiri zoo na Lagos oju ebe niile iche na ọsọsọ na Lagos wa na mmiri it is because na some of the places ebe anyị ekretiri mmiri ụzọ o si aga na-alụchisicha anaghị ụlọ because na ndị be anyị na-achọ ka e nwee property ebe niile agụ hakwa ya na nwere ụlọ 20 na Lagos nwe ụlọ 30 na Enugu nwe ụlọ 30 na Abuja akụọrụ gị aka mara na-ewu nnukwu ekwe akụọrụ gị aka mara na-ewu nnukwu ekwe ọgwụ nkwukwu eketa esi na ezuga na-ekwu erika ifuru ife meji ochi ikwu okwu sinsi ọ gaghị ezugo ịpụta ị na-ekwu ife ọzọ ka ego ya esi ekwu nke a wanyị na ịma na ụmụnne anyị na-akụtụ ị nwere ego ịgba ndị one plot of land ihe eji wee pụta sukele ana ị na-ebere ọgaranya ị na-etiri ọgaranya woje ego jee maka ife a ngwarụgo 80% of people ruru unu na those properties mana na nwe keleg ife ha mere uwu a calculated risk ka ha mere ndị merie ka nkụ ọ na ụfọdụ a na-ebe anyị enye iwu gwago ikekwo afịa a na-emechi ife dụka na 24th of December enyeghị nyanwa na gwago go lụọ ya sharp from 25 to mgbe afịa na-emepe nkụtụ shọn unu akwụrụ n'ebe a ana ahụ ọdụ jenin enwenye gị gwa lụọ ya etu a ana m ajụ gị ajụjụ ọdụ jenin egola na rụọ ya unu ọkwa ife ya emechara mana nkwọ nnewu oge nke ji amatụ na ebe isi wee nyalụ moto wee na-afịa taa ibiechi niile ọnwụ na-alụọ na plaza ma ọ ibiechi niile ọnwụ na ọkwọ ịbatazie n'ime afịa anyị afụzie paakịrị moto onwerozi osike ike na-efu afịa nwere ka paakị ebe niile kreti shalụ na ebe ahụ ka paakị na ebe ahụ ebe ndị anyị alụ ife ndị na-agba ọkụ maka afịa na-enwe master plan ebe niile ahụ ama apụcha out for all those facilities anyị alụ elekpọsịcha na ha ncha niile wee plaza na ụlọ rụchisicha ebe niile echi niile gọọmenti dịza look let me tell you any sane governor of any state na Nigeria ma Anambra steeti amụrụ ahụ nọ ọkwa na-alụ unu apụta gba submit master plan ijekwa ụgwọ n'azụ lụrụ ọrụ na-aga submit master plan ga-enere master plan ụlọ une n'ife niile nene plot nọmba ebe ị na-alụ ụlọ wee mmanụ na ọdaile ebe high tension waya ya aga ma na ọdaile ebe gọọmenti reserve for a future project onye akpata na ma ndị je lụrụ ụlọ je lụkpuo na teritori ndị amị mgbe ahụ echetara nwanne anyị na Nnewi a may his soul rest in peace ọ Silver Jubilee mmadụ ka ọ nọ na Nnewi a ọ lụcha n'ụlọ na Lagos natazie Christmas nọrụ Silver Jubilee mmadụ na Nnewi a somewhere not too far from my house na-akwadozi ọnachi ya ka ọ kwakpuo n'ụlọ ọrụ na Lagos na Nnewi a ka ọ nọ wee zakọl wee kwuo na ndị amị ruru out katapila wee were ihe na-elevuru ụlọ niile dị ebe a na ife awụwa na azụrụ azụ wit ndị amị somewhere around Olile sọstin mere ife a na-eme nwa nọkọta abịa biro ndị landlord niile n'ebe a gwa ha na ha ya akwụ 5 million
ọ na ha ya akwụta 10 million unu kwakwa ekwụchakwa na-ekwu unu ndu ọdụgidokwa after 2 3 or 5 years or 10 years abịakwa again bill kwụ na again etu a ka anyị esi bill gide unu ofu ụbọchị unu laacha ụlọ ateta and another one ịghọtago ebirukwago again ekwụkwakwa ofu ụbọchị ala ọcha ahụ ụla teta eburu katapila dọye gbodogbo ife niile na-ana ka ndị be anyị nyere onwe anyị aka ị na-agba prọpati ala unu ọgụna ụdụdụ ife a ebe ọnwụ na-anapụtana na look at go na those days na Nnewi ma village ru ebe ndị nna nna anyị ha na-eme onye ana ya kwụsịla ebe a enye how many foot ka ọgụnụ from that ana ifufe nsi onye ọzọ mgbe ahụ ịpụta o nwere ebe nje nọ Rifte sometime ebe beginning of this year ruo wefukwa that kind of settings again wefisi na iwefu no because na efensi nda ụzọ galụ na mgbawala fensi bụ onye ọwụna asị ya aga-aja ọnyanwụ aga-aja anya ụzọ aga-aja ahụ dụgasị bụ onye ọwụna onweghị onye ụzọ agahụ na-azụbe ebe 1990 something by early 2000 onweghị onye ụzọ agahụ na-azụbe ebe niile kreti pattern mmiri na-efu onye si aga ewelu na fensi sụkọwa iche ya na fensi onye ọwụna gbachikọrụcha ebe niile mmiri ya na-enye nsogbu ụbọchị gọọmenti ya decide let us follow na ịpụta n'iro n'ihi enye so gap from iro wee n'ụlọ ndị ya ebe akwa dị too much kịta ana na-adụzi attractive wa anapụta n'iro anakpọkọwiri isi n'iro ya na-adụzi attractive ọpụta ebe a Oserie Plaza sepụta ya n'ọnụ iro ụbọchị anyị ewepụta master plan of Anambra State for instance ndị ya ebe akwa ka nkụ for example ọ bụrụ na ndị be anyị ụfọdụ follow normal plan and the policies and laws government making with regard to building a lot of uno atampa with mgbe alụrụ ọrụ na Duakadejuwado na Nnewi ọrụ anyị elu na ịghọtago ọ bụrụ na ndị be anyị follow ụfọdụ iwu gọọmenti dewelu to somebody ana-epụta na nke ilo iji wee elu uno a lot of people ife amelu na Duakadejuwado a na-arụ na Nnewi aya affect befa mana ụfọdụ ka akụgidoro unu ha bi na ekumie ya akụmie reason wu because ịlụgidoro unu were kpọkọwa ihe n'ọnụ ilo ịlụgidoro unu were ihe kpọkọwa ihe n'ọnụ ilo ụnụ ma value ana sọsọ ụnụ ma value ana mpụtazi eje m nọrụ n'ebe akwa onye ị na-ebere akwa narị achọkwarị anụkatakwa echi niile gwakwa ya na o nwere ebe ka m gwa ya eziokwu were trade fair for instance ọkwa ifuru ebe a na-eji agba bọọlụ na trade fair o nwere ebe a na-eji agba bọọlụ isi ime trade fair ebe ahụ alụgasịrị warehouse galụ wee mapụta obere geeti ahụ ya abụ ọkada wee pụwa ọkwa ifuru ebe ahụ a na-agba bọọlụ ofu ụbọchị ihe ejechi unu krismas na-abata ọwụ na-alụso na plaza 10 ebe ahụ ọkwụ ndị Igbo anyị igoro iyo and mgbe ha na-ego ha ma na wahala dị ebe ahụ ha goo ya bikos na ha nwere ego ha ga-eji tụlọ ọkụ and atụ ụlọ ọkụ ahụ ọ ba alụfa eseke ogolo ụmụazị multi-million property ngụnwa nọrụ ị na-ebe akwa Lagos State gọọmenti the wicked a na-achụ ndị Igbo a na-achụgharị ndị Igbo ngụnwa onye Igbo na-akwanyere onwe ugwu so ndị Igbo nwere ego eji ego property na Lagos ilegodu jee na Festac jee na Satellite Town mmiri zocha ụbụrụ oroma pọtọpọtọ ma nsị bukwutebe mmadụ ị na-aza landlord onye ị chọrọ ịwụ landlord ụfọdụ ejeluchu ụlọ ebe ha ya agalụ na achara gagido na achara wee na-akpọ n'ụlọ ebe ha lụrụ ụlọ ị na-aza landlord sọsọ ndị Igbo nwere ego eji ego property na Lagos baa n'ime Satellite Town ilu ka ife bụ ụmụnne anyị na-ata ahụfụ ịlụrụ ụlọ baa na Satellite amachicha na mmiri niile dị na Lagos na-alụ ụlọ
amachicha na mmiri niile dị na Lagos mmadụ pụta ogolu mmiri machigide machicha ya machigide machicha ya enwepụghị ife so ejike moment of truth I greet you ịghọtago ịpụta na satellite town ndị be anyị alụchisicha n'ụlọ n'elu mmiri ha amapụghịkwa ife gọọmenti mapụ out for that area ha amapụghịkwa ife gọọmenti ha amapụghịkwa ife gọọmenti mapụ out na such area a na-ego ana ejuzi onye ọwụ ọ na-egotakwa n'ana jee gota ana egotakwa n'ana jee gota ana enwere m ana na satellite enwere m ana na Festac 8th Avenue ka ọgụnụ 6th Avenue enwere m ana na Festac na 6th Avenue and enwebụghịkwu na ibifihichi igolo ana wolugodo jee kpọọ surveyor ka ọ bịa wolu coordinate ana ahụ jegodo na land iru ebe ahụ jenene mmanụ na nwere ife gọọmenti mapụrụ out ebe ahụ fọ ọhụkọ ya wigoro ana gochasịcha ada echi niile ịpụta ibe wụrịa gọọmenti wụkwo a respecter of nobody provided na ha chọrọ maintain law. It's just that na gọọmenti a lot of steeti anyị nwere dey play politics they want to mana the area a na-apampa ife one day it must explode and this asị ndị mmadụ na-ada asịwa just to attract sympathy. Mmadụ pụta ọsọ na gọọmenti bịa kụtụsi unu anyị without notification. Onye gwa na enye notification. Onye gwa na enye notification. Ugboro ole ka abịagolo ebe a bịa mark unu na demolition. Ijekwuo 200,000 ndị officials bịara ebe a ahapụkwa gị na-alụ. Anọkatakwa abịakwa mark kwa demolition again. Ijekwa setụrụ ha with 1 million. Es arọgharịkwa ọrụ ndị ọzọ abịakwa mark kwa demolition again. Remove. Ijekwa ebe akwụkwọ ha ụgwọ one day ndị isi ekwu ọnwụ chọrọ enforce iwu ahụ abata bịa enforce for that iwu isi na-enye ya notification mana ụfọdụ n'ime na a na-enye notification na-eje mee sọtịn ife na-agwa uwe eziokwu ndị Igbo na-ebezi na-akwa oge ọnụ na-ebe akwa ọsọ nọ n'obodo a oge ọnụ na-ebe akwa sọsọ ụnụ ka a na-emewu sọsọ ụnụ ka a na-emewu oge ọnwụ na a na-emewu ụnụ mebegodu na ezigbo ife emewuzie ndị Igbo ya ma na-emewu ndị Igbo mebegodu na ezigbo ife emewuzie ya ma na-emewu anyị ọhụgo ọnụ ndị be anyị na-ebe ọhụgo ọnụ na ndị be anyị na-ebe ya lafuo nwa ahụ ka mkpọtụ ahụ ghara ịbata ebe a Amachukwu lafuo nwa ahụ ebe a gara bọbọ ka mmife nọ n'ịbịara ilele m ịmụrụ ka ndụ ịghọtago. So this attitude of ogo na ndị be anyị a na-egbu ha it should stop. Sometimes let us learn how to do the right thing. Obedience, they say, is better than sacrifice. Obedience is better than sacrifice. Ịpụta ịmara ụma na-alụrụ ụmụ legacy na-alụrụ ha onwezie ka o si wee kpọzie anyị niile ka anyị bịa bere. Ụfọdụ n'ime unu asịrị ngo ụfọdụ n'ime unu nke n'iyi na ife gbasara ana na ụna amahọ
ife niile na ngwam na ife niile do na ana before unu wee gorie. Some of you are young n'ihi ya because unu ma ịghọtago asa oketa n'iyi na ife niile gbasara ana na ịma he na ịma condition ana na ịma ife do na ana before igorie ya aṅụ ya all risk ka itekiri ọkwa ime a lot of all these people ndị niile ifuru lụchara unu ndị ba ihe ife na-enwe m iwe sef ụnụ ụfọdụ ụlọ ha alụrụ last floor ya ha make use of it ebudobe 2-story building budobe 3-story building ka e wee na-agụ ya n'inwere ụlọ ịpụta ebe ahụ ụlọ tenanti supposed ibi na alụchasị eburu ngwa afịa dọtọwacha ma na ana na first floor ya wuri ezokọla ana die and the before lowe ịma condition na Lagos State ube mmadụ imemwodi ebe nnago na steeti be nnago na imemwodi na steeti be nnago o edocho n'ime ge no na ndị Yoruba nkwo yekete yesi n'ezugo na edu na-eme nke a ka nwere obi ọjọọ na ọkwa unu mmadụ ibe uji ego wee lụ enwere such amount of money iji wee je take risk. Those people were have the in billions in case if you don't know. Ndị niile ahụ efe ụlọ sha plaza niile ahụ ebe a ha dọbara ego in billions. Anọ ọzọ pụtakwa na nke ebe ahụ agwakwa ya nna abịa gologolo n'ọdụkwa etu a n'ọka emeghe etu a ka emeghe etu a mee sharp na o nwere they will still go and take that risk. Ha dọbara ego eji take risk and they will keep taking that risk. Elegodu ka na ala adọ na agụda ha ga ego yeah, thank you. Okay, for Ablado. Ubosi aya akugbo na Ablado. Ngana elu pipeline explosion. A lot of uno do na Ablado do affected. Enwe pipeline explosion. Nka enwe that day. A lot of buildings do na Ablado do affected. Now, all na government gbawe na ebe a reserve area that nobody should build any private property there. Yekwe. Maka ndị Igbo atụ ha aka elelugawa and elelugawa ana-alụ maka ego ụtọ. Ebe ịma na pipeline ga no way distance a suppose inye before mmadụ wee biri. Mana ndị be anyị alụgide ụlọ ga ma n'elu pipeline. Before ma uno nwere uno na a lot of people nwere uno ma na ịba and ndị otu if I affect shara a lot of that place ya afọ onye Yoruba nwere uno dia ese na asị gwam jee na Ablado niile gwam ndị Yoruba onye nwere uno ebe a onga nyango ya aka ha gụtashe na asị ka egoro ngo ya aka ndị Yoruba nwanne ga ngwa ebe ọ na-efu ụlọ ndị mmadụ na-abụ na Lagos onwe onye Yoruba ifuru ebe a ọ ifu ndị Igbo 100,000 for ndị Yoruba 10 ndị Yoruba 20 na-agba o nwere ife ha mụ ịma ahụ ekwagodo property 1 billion ndị Yoruba ya ego elu and ha ya aka ugwe because na ebe a ube ha ma na ebe a ube ha ka nwe stake and stand ebe a ha ka nwe stake and stand ebe a mmadụ ya egola na wuru over 1 billion wee mashi ihe na Lagos gono ka ị na-alụ Kerife na-alụ Kerife na-alụ una na subject unu to obi mgbu n'obodo onye ọzọ iro satellite ilemekata unu na-eti mkpu n'ebe unu kwụsịrị ebe na mmiri n'ebe unu kwụsịrị na mmiri even ha alụsọ kapit self no ha bịa ha connect si run way down n'ime mmiri if o toilet ọ na-akpụ n'ime mmiri before mmadụ ife na-eme mmiri zo etu a the whole compound niile adụ flooded obirikwa na ọ landlord ka ọnwụ ọ chọrọ onye ọ na-achọrọ ịza landlord na Lagos by fire by force ọ ma na-emecha na ebe ahụ emepe ụfọdụ na-anazi ma aja mgbadi ọ chọrọ ka ọ rụta ụlọ nke otu Igbo okwe enough money na business business ahụ na-enye ya ego ịma na ọ bịa ụdụọ ọ bụrụ na ị chọrọ igo property ị gbarata na side east ya ebe anyị nwee dryland ịma na be anyị na plan nwegasị ka o si wee dị ị gbarata
But the most important thing is most times issue go na Lagos. When you coordinate here about what surveyor, na JPK coordinate from there. When you na ndị na office na in charge of land na Lagos. Je na ye ke man if government map la ebe out for. O nwere ike bi go la reserve area. Government dey wait for something. Ndị mmadụ je lesese I nwere ike ibi about 20 years. Government am mecha akutuwe. A serious government but they will still demolish it. Ndị omegola akago nko mana ndị ba ya hele no lesson. So if you chọrọ mpụta kịta aka nsọ hey na ndị Yoruba egbu anyị ndị Yoruba ugbo ndị Yoruba onwe ife ndị Yoruba meru onwe ife ndị Yoruba meru ha chi ime ife ha ma ebe ha ya abata ndị ba anyị juru eju ogo ọnụ na ebe na-egbu uru ha ma ebe ndị ba anyị juru eju the whole of anwụwo ndị Yoruba na-enwere uru ebe a the whole of agụ agụ ebe ya fụ ndị Yoruba nwere uru ịgbadata side ịga century gbadaba side agụ roundabout side mbido ahụ ka ya fụ ebe ndị Yoruba bitu ebi nwetụrụ unu ịgbagota ha baiva gbagotaba ka ị na-ababa side amụwo ị na-agbagota ebe niile ahụ ndị Igbo nwe ha chọọ ịkụrisi unu ndị be anyị ha bata n'ime ebe akụwa gbogbo ha bata n'ime Victory Estate ha bata n'ime Peace ha bata n'ime Uzana ha bata n'ime Greenfield ha bata n'ime Star Time ha bata n'ime kpọọ afa ha Liberty ebe niile ahụ ndị Igbo 99% bụ ndị Igbo nwe ebe a ha bata ebe a maka demolition ọsọ ata ịpụta ije incroach na ananwe ka o si wee dụ ndị nwa na-apụta chọọ ka ha gbayo na ebe a ube ha na ya ka ha zụtabe ha itinye mgbusi na ndị Yoruba eme ya alụ lụbanụ plaza ọ nọ na alụ plaza ofu ụbọchị ije chapụta under bridge Funanụgo plaza ebe a mmiri zoo na trade fair ide ju ebe niile alụchisicha n'ebe niile anyị eji wee kpam ụzọ mmiri an Igbo man will prefer to cry than do the right thing. An Igbo man will prefer to cry. Ugo unu na na-ebe fa unu ka a na-emewu a na-etiwu unu a na-achụ a na-amaginalize unu a na-eme unu nke a an Igbo man na-prefer ugo unu na-ebe na-egbu onye mee the right thing. No na onye ọzọ ka ịnọ. You cannot do it. Onwere mgbe ihe ji wee mekarịcha karịa ndị bịarube ha ọ bịarube onye ya bịanwe. Yes. Eziokwu na Lagos State wee ebe ndị be anyị bi ọfụma onweghị isi ihe emechasịcha na Lagos ka onye Lagos because onye Yoruba ya abịa Nnewi abịa onye Yoruba nwekwara ebe onye emerụ ife na Nnewi gbe nwanne na-ebekwara abịa. Yes. N'ikwuwerie ha accommodate carry na Lagos. What are you telling me? Ha accommodate carry na Lagos. Emekwa the number of land ndị Igbo bịara abịa nwee na Lagos. Nne-ekwu ekete ị na-eme m anya ezuzu ekwu ọnụ aha m ekwu eziokwu. Ọkwa na Ghana ka eze ndị Igbo chọrọ ịlụ Igbo village na Ghana ọfịa ndị Ghana okwekwe omeye. Ọkwa na Ghana ka eze ndị Igbo chọrọ ka ọ lụọ Igbo village na Ghana ndị Ghana ekwekwe omeye mana ịbịa na Lagos ndị Igbo na-egolu onye Igbo nwere ike ịpụta golu ife lulu how many na hapụ na ife ahụ oge na ekwura ndị Yoruba chọrọ igbu unu ndị Yoruba chọrọ igbu unu ndị Yoruba unu na ha kegorube ha eke ndị Yoruba na ọdụ ka ha ekegobe ha ụzọ ịtọ odo ha anya na more than half ndị Igbo ọkụpayịrị ya mana unu ka na-eti ka o wewe wit ndụ anya ndị Igbo si wee dụ ndị Igbo ekwedo accommodate ndị Yoruba the level ndị Yoruba accommodate anyị na Lagos why ya na-ekwu ya wee wụrụ an Igbo man naturally you want to dominate ebe ụlọ even na accommodate an Igbo man nye ye landing ground onye nyenwu ọ ka ya nọkwa ebe a na-ebe n'Igbo ya ndị Igbo ya ekwe accommodate ndị Yoruba the number ndị Yoruba accommodate anyị na Lagos aya ekwene with the kind of superiority complex ndị Igbo niile aya emenwe trade fair niile Alaba International niile Ladikpo niile computer village kpụrụ afịa niile ahụ ndị Igbo lurisichara ya n'obodo onye ọzọ. Ịmakwa how many expanse of land anwapụ as the project Aspanda and Balogun ndị Igbo lurisichara ebe niile yet community host unu
ndị hosturu unu be ha nye unu that free landing space every day na akpụrụ ha n'ọnụ unu asị na ha mere unu ife unu asị na ha mere unu nka unu asị na ha mere unu nka unu asị na ha mere unu nka mana do the right thing unu anyị eme onye kwuo ya ọhụrụ na-emere gonu a na-akọ gonu n'elu kanalụ nọkata wepụta elu kanalụ iche na onye Igbo ama ife ọya arụ n'elu kanalụ onye Igbo nwe ife ọya awụọ etu awụọ ya etu awụrie ya rụọ duplex n'elu kanalụ ị na-ekwudo okwu Ikeja guru ha jee na suru ya jee demolishie ha baa na agụọ saịdị agụ ebe ha jee demolishie mana most of these places amapụrụ out of ndị be anyị developụchara ndị be anyị ada ajụ ese were ego enwere na satellite wee kwuru n'elu be my guy ndị a na nke wee si ya kedu ife emelu ndị be anyị ọkwa nọkwa vidio mmelu ụbọchị nje na nke mekaniki m na First Avenue baa n'azụ ije nye mamịrị wee fụ mmiri wee fụ ebe mmadụ na-anwachi etiti mmiri amụghị na ọbụ ndị taminal ka ọ na-alụ ebe ahụ ka ọgụnụ wee mee vidio wee sị ndị be anyị ọgụnụ wee fụ ebe mmadụ na-anwachi etiti mmiri jee na Eko Atlantic ka ọgụnụ jee na Eko Atlantic ifu ebe Tinubu ka onye du creatiri an artificial island a na-ele mmiri more than how many billion ndị Igbo ruo je na-ego na-amachie na-alụ ya unu na-amachie na-alụ ya unu onye ruru ụgwọ ọ na-efu ugo property ebe a ise calculated risk ọ bụ ife ọ na-eme oke onye a ọ calculate ya edorezie o nwere ego a na-akpọ calculated risk mgbe nwa onye ka na-eme biznes ka na-achụ ego ihe so ndị billionaires dọlara ego wee je na-eteki such kind of risk because building niile a ha lụrụ ha ma na possibility na ụfọdụ n'ime ha ya eritu down ha ma na ọdụ they know because ndị na-elesi ha ya na-agwachasị ha risk do na ha ma take a decision ịnọ na trade fair gwa m na ife na-ekwu wasị afia mechie na bifo afia emepe ebe ibu moto gata alụgo ya ụlọ isizie na ụfọdụ n'ime ha amaghọ na ụdị ife a mechaa mee ọpụta soro ugwu na-eti mkpu anọkọta dara ofu ebe na Lagos sụpịa lekpọsịa ya ụmụazị ba egokọrọ ịya alụgido plaza ọfọgụlụọ plaza na ilo what of onwe ka gọọmenti si wee chi iru ilo wee chọọ ka expand ya that road ma saịdị ebe a kọcha isi nwere ana wee gbago na trade fair sef ka nna gwa gọọmenti nọkata wee decide ya oke ka njụzie ịbata ị na-abata trade fair si under bridge si na trade fair bridge ahụ wee bata isi aka nri etu a ị ga-abalị ogu gaa mata ya village na ndị otu wee bara ime afịa isi etu a ị garụkwa n'ile ahụ gagide wee pụta trade fair first gate wee nwee ka gọọmenti si wee nọkọta wee decide ya na ha chọrọ iru ile ahụ ka ha expand ile ahụ ruo ile ahụ ifedo ka dual carriageway ya aba n'ime afịa and ajụna m why gọọmenti ya eji wee lụ ile ahụ dual carriageway jee na Ladikpọ majority of iro baụ na Ladikpọ udobụ lane ka ha wụ jee na n'ihu nke bebex ahụ wee kwagido wee banye na ife ahụ double lane so gọọmenti nọkọta bata n'ime trade fair maka odoro m anya na trade fair market bụ bigger than Ladikpọ ọ na ndụrọ ngụ mmadụ correct ya gọọmenti wee bata ebe ahụ wee decide ya na ha chọrọ ka ha rụọ double lane ya bata ime afịa ịbata trade fair bridge ahụ etu a nke Abalogun ilo nke gara aka nri double lane ilo nke gara aka ekpe double lane ịmụ na mkpu ya afịa because majority of plaza dị aka nri na aka ekpe aya aka ogbogbo yes majority of plaza dị aka nri aka ekpe aya aka ogbogbo weta a reasonable land aya eji wee consult double lane bara ime afịa ịghọtago so ndị be anyị emezina ife a ha na-eme sometimes obedience is better than sacrifice. Ịpụta na ana enye ọzọ isi ụnụ nwere ego eji ego ala ile ana n'ọnwa onye Igbo ejegoro ile ana ilegodo ana n'elu mmiri onye Igbo ya ejegorie
wugido concrete n'ime mmiri wụpụta concrete n'elu ala n'oyi ụlọ wụpụta concrete n'elu ala n'oyi ụlọ n'obodo onye ọzọ obodo ahụ obodo na-ema na n'ụlọ ebe a anọkọtara ana na-adịkwazị attractive ụlọ anadụ na ọnụ ilo even one plot dị n'ime enwere ike ile 50 million na Nnewi mana quarter plot dị n'ọnụ ilo enwere ike ile 80 million ha asịkwazie ụlọ nke ahụ dịkwazị attractive ogori obunie ye plaza na nke ilo isi na shop pụta ịnwafe egota isi na shop pụta ịnwafe egota look at mfo Nnewi akịta afọ ma ọkpụ na eze bọsọ bụ ọnwụ na ọ na gọọmenti chọrọ ka ha lụkwa ile a based on already existing one ọ na gọọmenti chọrọ ka enye a kind of expansion n'ile a a lot of ụmụ ya apụtụ too much o nwere video mmerụ one day na aduakareji wa a na-alụ ife nji wee mee video ahụ ka iwee fụ ife onye Igbo na-ana na-eje agbọghọmife ndị be anyị na-ana na-eje ọkwa ịmana agbọghọmife ndị be anyị na-ana na-eje fịa nwesị ndị mmadụ ọkwa ịfụlụ the number of land gọọmenti woje n'ile ahụ a na-alụ ọkwa ịfụ ka gọọmenti si wee wuli wụkọla ana kụrisia m ụlọ ndị mmadụ mana ndị niile ahụ ifuru ewoje ụfọdụ ka ewu mmiri anaghị ewumio ọnwụrụ nwanne ihe na-agba fensi kịta wee sị ka onye even 1 foot wee balansị ya fensi ya isi mmadụ ya adarị ya anyị egburie mmadụ mana gọọmenti abịa ikuwawuye aka wee sị bụ na mgbe gboo a na-enwe aga aja onweghị onye ụzọ agahụ in between fensi ya na nwanne ndị niile dụ around by ya na okpuru eze alụchikọcha na onye ọhụrụ na agbakọrọ na onye gwara fensi oje suwuye na fensi isi mmadụ enwerozi ụzọ ọlụpie mmadụ ya esi ga mmiri si aga ụmụ anụmanụ si aga enwerozi ya ebe ka ihe ejekwa kpa njiri kịta ihe ewesịrị ya nakpụ na kọmpandụ mmadụ si na ijere ịkpa njiri mana ọnwụ n'oge ahụ ụmụ ụzọ aga aja niile ahụ nwechara ojoko ma ife ma ndị kụgasịrị onugbu ndị mmadụ esi na ya na-aga ichi ije mmiri ihe esi imeba o nwedoro mgbe ụzọ gara n'ime be anyị asef o nwere mgbe ụzọ gara n'ime be anyị ya si gagide pụọ Abakaliki quarters si pụọ eze agaba isi egbada mmiri ichụcha mmiri pụta na oge garazie ndị mmadụ marụwa ụta ana azụrazie ma na ka esikwa enwe ụzọ ahụ mgbe ahụ onye anyị ewepụta ebe 1 or 2 foot onye ewepụta ebe 1 or 2 ife a onye agba fensị nke a pụtaziri awụrụzie ụzọ gara in between fensị ha ọsịwụ na ọ na-aga na ime ebe ihe mitie kịta gobia na-azụbe ndị be Okafọ ụka ndị nna nna anyị ha nji wee mee vidio ụbọchị ahụ wee sịgo na ọ bụrụ na anyị sị let us go back to our roots ndị Igbo ọdụkwa ready to actually go back to our roots because our root should be anyị malụ ụzọ ahụ malụ mma ndị nna nna anyị ha si wee bi ndụ anyị echi ya back to it ndị adịghị mma we throw it away wọsị ife dị mma ka a na-enyomi mgbe ahụ ịpụta uwe ife ndebe anyị ji ya na kpọrọ mgbe ahụ du mgbe ị anọkọta asịrị na ịmakwana ndebe Okeke abi n'ụzọ afịa nọ nna ndebe Okonkwo nyere ha 10+ of land ya gwa ha biri ọfụna nwanne ya na oke ana kọrọ ya owere ana nye ha mgbe ahụ ka ị ya anụ nna kama nwanne m na-eje biri n'ụzọ ọfịa onye ha na gwa ha bidebelu m ka anyị bikọsi ọnụ mana kịta onye Igbo m ife ana na-ada ụzọ aga aja niile agbakọrọ na onye soro fensi ọsụ wee n'isi nke ibe anyị na-atọ n'afọ ya mmiri zoo kịta oju ebe niile jụọ onwe ya ajụjụ 1990 something 2000 and something express agachabụ n'ụfọdụ iro ọdụ kịta ụdị mmiri ya na-eme mmiri zoo flọd iro niile ọ na-eme mgbe ahụ onye ajụjụ ya ajụ onwe ọ na-eme mgbe ahụ mmiri nwere ụzọ o si agagasị mmiri nwere ọwara niile o si aga ọ nonsense a na-eme kịta wụ na the major cause of most of the erosions a na-enweta yes mgbe ahụ mmadụ ole na-eme alụwa ụlọ ewogide foundation were oyi isi mgbe ahụ mgbe na-eme akpụcha na-ede blọk yet mmiri zochasịcha ya nọ na mmiri be mmadụ na ma ebido n'ụba na mmiri ba be mmadụ mgbe a gbagotara close to 2010 wee gbagotara mgbe ndị mmadụ amalụwa n'ụta ana onye ọ na-akụchakọba
onwe mobile anagba ige na azụ fence go azọ ya gbuwa fence gbachakọrọ ya onwekwara ike ana nwa na-agbachaja awụrụ from ebe a to ebe a onwe ife ọ balụ ya alụ ụlọ na onwe ife ihe eme na onwe ife bara uru ihe eme na ọ gbachakọrọ ya gbakọ ihe n'ime be mmiri pụtazie osi ebe na-apụ nke si be pụta ọba abụ onye mgbe ahụ goto onedo ile one ka alụrụ mgbe ahụ bụ gota ile alụrụ n'ugwu akpati ozu ịma mgbe alụrụ ile ahụ o doro obe a anụrodo anọgidoro wee luo n'anya anyị wetirisi ya ịma mgbe alụrụ ile ahụ alụrụ ya gota mgbe alụrụ ya yet mmiri na-eme ụzọ shaa ọbagasịa si n'ọwala ụfọdụ onye eji ọwala gagide fụ goto ebe ọ ya anakpu fụ mmiri ebe ọ ya agbada fụ ebe ọ ya anakpu gbadabara onwe mana kịta ewuru n'ụlọ luchikọcha ebe niile onwe onye na-enye space no proper planning so hapụrụ ndị be anyị na ndị be anyị igbo ife a na-eme mpụta kịta esoro m onye mma na ọbụ ife ọ na-eme soro ejetiwe mkpu ndị Yoruba eme ụlọ nka ndị Yoruba eme ụlọ nka ndị Yoruba eme anyị nka ndị Yoruba eme anyị nka bedorezie na akwa obedience is better than sacrifice. Sometimes do the right thing. Man, you want to the right thing. The repercussion, you should know that it is coming. Anambra State government, governor, Anambra State decided. Let me roll out the master plan of Anambra State. Too much. Do too much. Can you oge ahụ Nigerian Water Corporation na-alụ ọlụ kene ebe si wee lee pipe niile eji wee dọsasị mmiri mgbe ahụ Nigerian Water Corporation ka na-alụ ọlụ enwegasịrị water works kene ebe si wee lee pipe niile ahụ eji wee dọsasị mmiri ebe niile wazebia na Zambia kịta government water batara every compound mmiri government will provision ebe si wee lay pipe, a lot of pipe and the cables. Today, even high tension cable, even the government make a provision. High tension wires yes we get. No matter Aluchiko China because Adaluno no high tension. Aluchiko China So anytime they decide Magai one 18 and let the government come and urbanize in Newi. Do you know what it means to urbanize in Newi? To make Nnewi a real and true urban city. Many people will pay the price for that. People will cry for that. Many people will pay the price for that. And before the well knowledgeable of what is at stake. Yes. Before the well knowledgeable of what is at stake. Yes. Ụfọdụ anaghị egosego eju ajụjụ okwu onye na-aghọ onwe ya aghọ ọkwụrịberekwere ụmụ ya ụgwọ akwụkwọ mana ọ na-esi ego ejigo anapụtachalụ ndị Igbo egocha ego ma enu mmiri go ma swamp ma ebe gọọmenti mapụrụ out for agriculture anyị ego ha ncha lọba ya ụlọ na ije Aba jụọ Ọnịcha n'ebe a na-ebu n'Ọnịcha very dirty ka Ọnịcha dụ look at ka Ọnịcha dụ maka na ụlọ ma value of building look at ka Ọnịcha dụ a na ọ na-elu si elugwu nya sky view of Ọnịcha ịgba n'aka ịyasị ọgụnụ ọsọ GRA ka ihe ejenye ọnụ mmiri ịgba n'aka a na-alụ ụlọ ụfọdụ ụmụnne anyị ka ya ebe na Lagos ana ha agbakwa ụnụ ụfọdụ ụmụnne anyị ka ya ebe na Lagos ụfọdụ ụmụnne anyị ka ya ebe na Lagos Towas Odogwu I greet you sir Chief I greet you ụfọdụ ụmụnne anyị ka ya ebe anụkata alụsicha ama m ka ime nkwụ Nnewi do ebe 10-15 years ago kịta onwenuzi ebe ya park ni moto n'ime nkwọ mana emekicha provision for car parks mgbe a na-alụ afịa kiri ebe car park niile ahụ emeki provision nyedo even n'ime trade fair mgbe a na-aplan trade fair because ha achọ ịgwa m na ndị bu moto bịa afịa na ha ya ebu moto ha n'isi
kete ye bia trade fair e ya kpagarigido even na-emezi mburu moto ma eje mpak ya na ka wọchichi haki enwe nje ebe m na-eje ọ ịchọzie onye nke ihe eje atachi mgbe a planụrụ ime trade fair aspanda ọ na-ama pụọ out provision na ebe ahụ car park na ebe ahụ car park na ebe ahụ car park ka ebe car park niile ahụ ndị firi na ha ji ekọnọmi alụchikọcha anaghị ụlọ ịrụchikọcha anaghị ụlọ echi nego abịa kụọ ekpa nkịta echi niile nkịta nwee ofu onye isi na anọ ọkụ ewe batara as a head n'ime afịa o decide ya mba na ire gas structures niile ya agada ala ibe akwa mgbe nwa ọgaranya wụ bironia abịa ka ịbịa kolu m ka nsoro uje tibe mkpu mesoro oti mkpu ma na mmadụ insensitive some of the buildings are now the consequential because you don't have any need for it. It just will an a 3-story building. Ihe ebugo carton ngwafe na 3rd floor. Mmadụ na ebugo carton ngwafe na 2nd floor. Ka ọ ka na-atụ ụmụ boy afụ. Ọ ka na-atụ ụmụ boy afụ. Ọ nwa nwa ya ekwe ka nwa buru carton buge na 2nd floor. A na-eme ife a na-eme oke esi bugoda na 2nd floor na uru aha na alụ uru ka ọwụ uru aha na alụ mana ife na-ekwu uwu some things ụfọdụ ụmụnne anyị na-eme na Lagos is uncalled for. Some of those buildings are they make the use of it. Ịpụta ebe ahụ na-eme competition onye n'otu ibe ya lụtara onye fụ na eze lụtara ojegolu lụọ 4 asị na ichie aga alụlụ 4 nyanwe egolu lụọ 5 onye metro stone tiles ka ya ekpuo n'elu lụchasịcha ya eti ya maka kpuo ya window hood lụọ ya ọma mma mma ya ezigbo tiles agbachie ya si ebe ya ga apaki debe afọ ya na 1st floor ọ bụ ife ya nnukwute standard building ya wee rụọ ife dịka somewhere at least nwe every year ọ bụrụ 3 bedroom flat nwe every year ịya da anata n'opekata mpe 2.something to 3 million na 1 flat alụọ ya gbachikọsịcha ya n'ime afịa rụchisịcha ya ebe niile nye ebe niile ahụ ụlọ ruru ụlọ ahụ etu ahụ ewepụta plan etu ahụ ka ọ dị maka echi niile kwa mmadụ adịghị bịa sị m na gọọmenti a na-achụ ndị Igbo achụ ọrụ na Lagos ya nụrụ Lagos a na-achụ ndị Igbo achụ ọrụ na Lagos ya nụrụ na Lagos tee na satellite town ka gwa m ndị ruchikọchara ebe a as old as agụda ndị be anyị nwechara ụlọ mana adịtọla mana ebe niile mana kuka mana olile ndị mechaa nwee ma ana ebe alụchara halls obodo ndị be anyị n'idiri ideche echiche ego anyị ji aka na abụ n'ọnwa ọnwụ were achụ we need to be careful. Onwe mgbe emecha n'ụwa onye na-agba ahụ na you people get Lagos bụ onye anụ ụga ka ọ na-atụ efugo na we get Lagos ya mmadụ ahịa eji aka na-abazi ife ọnyanwe ndị Yoruba na-anwa ụbọchị ndị Yoruba ya ewepụtara ndị Igbo anya ntụ ndị Igbo ji wee wepụta ndị Yoruba anya ụbọchị a ga ndị be anyị ya n'afọ Lagos ihe ejebe mmadụ karịa mmadụ be otu onye nọkọta iwu onye adazi anyị ugwo ndị Igbo ndị a na-adazi bụ na karịa ngụ ọkwọrị alụsị kpakarịa ike agwaghị isi eji wee tụọ iwetago ije na Lekki ije na Ikoyi you can pass one building without seeing 5 owned by an Igbo man. You can pass 1 without seeing 10 owned by an Igbo man. Jee na VGC Victoria Garden City pagharị ibe niile ịbata Chevron Drive Chevron Estate ndị be anyị juru ebe niile most of the important site niile dị na Lagos bụ ndị Igbo nwe ebe niile ahụ ịpụtakwa isi na ndị Yoruba na-achụ kedu ebe ha na-achụ iru obe mmadụ idokonye n'onwe ya edokonyere obe mmadụ ka ịnọ ọbịalụbo onye ya bịawude ọbịalụbo onye ọ ya bịawuye ifu nje mana nda briji niile dị na Lagos ma chọpụ ebe a na-ere maka ịka ya afọ onye Igbo ebe a n'ọda restaurant ole dị na Lagos ọ ndị Igbo nwe kpagharị ebe niile you will see more Yorubas in the offices, government offices, private offices than you see them outside. Even these days itself, Okada, even na ọgbọ ndị Okada na ebe ahụ do 500, 300 ya ndị Hausa, 150 ya ndị Igbo,
ebe 50 ya ndị Yoruba na ọ na ya afụ ndị Yoruba n'ebe a. So what it means is that na ndị Igbo take over everywhere na Lagos mana every day ka ụnụ ka na-ekwu okay ya were na ndị Yoruba na-achụgharị pụn na Anambra steeti bụ nna ya nwego freedom wee ife niile chọrọ ime. Achọrọ m ịjụ ajụjụ emekwa mmadụ one bagolu nga na Anambra steeti a maka na ha kwuru ife ha suppose ikwu. Emekwa mmadụ one atụgolu nga na Anambra steeti be nna gị maka na ikwuru ife suppose ikwu. Emekwa mmadụ one nọ na nga maka na imere ife suppose ime na Anambra steeti ahụ be nna gị o wee wụrụ na Eko ugbo onye ọzọ ana ndị Yoruba ngwa nwe onye Anambra o nwere ife ihe eje mee na Ebonyi steeti ndị Ebonyi steeti agwarụ n'iwe onye Anambra na ife sọ oge ihe eme ebe ngwa onye Ebonyi nwere ife ihe eme na Anambra steeti ndị Anambra steeti echetalụ na ndị Ebonyi steeti a wogo na ndị Abakaliki abịa ebe a na-emekasị. Yes, de no nwere ife onye Imo steeti ihe eme na Anambra asịrị na ndị Imo steeti ịma na ndị Mbaise owuzie na Lagos ndị go na ha ahụ the same tribe yet ha nyewu the kind of freedom enyeru na-ewu ha because na ha hapụgo n'ụlọ ebichikocha ebe niile ife nchọziri ụkwụ ụlọ gwa ha na ebe awụ ụlọ nwe na ebe awụ bụ na ụlọ karịrị ha be ha. Oge ọ na ndị Igbo je na-ada ọgụ ebe ọgụ adịghọ oge ọ na-eje na-ada ọkụ sọsọ ịda ọgụ ebe ọgụ adịghọ ka anyị ji were aka anyị su ibe anyị ọkụta atọ na-agba kịtịkịtịkịtịkịtị sọsọ ka a na-ada ọgụ ahapụ ife anyị ada ekwu a na-ekwu ife enweghị isi. Enwere critical issues anyị ada ekwu iji na-ekwu ife enweghị isi frivolities things that doesn't add up anyị eji na-waste time na nya merụ na anyị siri be anyị ọkụta ọ na-agbakwa be anyị still we are not able to learn our lessons. We are not able to learn our lessons. Ịpụta ime ije na-egolu ha na ebe ma nọ illegal structures ele ijegorie maka na nwere ego so nwere ego ịdọwala ego adọba na bank account osuzie na ụdị a ịkpọ ma abịa nsogbu ejugoro m na m enwego plot enwe mmeji wee bịa so ngwa nwere ọda 9-10 tap something idewere ụmụazị ikekwe ụmụazị idewere ya n'ọdụ Naijiria ikekwe ụmụazị idewere ya ghọta bụ ụdị ife a na-akọ eso m ga-ebịa ka akụkọ. If it is a genuine cause, we will all fight for it because an injury to one is an injury to all. But if it is not a genuine one, we should know. Because majority of people who go na we go to we just go. Ndị ba ya bụ na sister venue. Ije kwa igwa na sister venue. Amakwụkwọ na government nwere plan for that sister venue. Onwe ebe fire service ya do. Enwere ebe amapụ out secretariat ya do. Onwe ebe amapụ out some administrative buildings for ife ya do. Nwe ebe amapụ out na ebe a ebe canal mmiri esi aga. Mapụ out ebe niile. Government na plan chief niile a. Mana ihe ije na land ifu master plan. Fu ebe mere free trade zone. Ebe niile ahụ na-atụchasịcha na master plan obodo do like this. Do like this. Iju ese mara. Mana ndị be anyị wụfere onye nke ọzọ ya bụ ekwe 38 okwe 45 n'ugbo ozugbo isi $1 million money stop nonsense. Ọgadago nke ahụ kwuru dogo ka nke ahụ kwuru si wedo ọ dara wee fọkwa na ntị ozugbo ekwutere nke ozugbo ekwutere nke ndị Yoruba na ile onwe nwere ejere ewu ndị Yoruba a na-achụ ndị Igbo why must it be Igbo people always mana unu ju Lagos ndị Lagos ahapụgoro unu Lagos pụọ unu nwere Lagos unu na-asọzi na unu nwere Lagos election na-aba n'obodo onye ọzọ onye Yoruba onye eme ife ahụ majority of ife ahụ ndị Yoruba ka ndị Igbo do accommodating jee bee na akwụkwọ dọwuye Lagos State the land of opportunity wuru ndị Igbo nwee anyị agwa anyị na-alụ ndị Yoruba fim henene eziokwu ịchọghị ịnụ ka m na-agwa gị na-efisi kpakapaka ife ahụ eziokwu ịchọghị ịnụ Lagos State wee wụrụ na ana ndị Igbo ka ọwụ ndị Yoruba aka eyigo gị egwu ndị Yoruba aka eyigo gị ndị Igbo na-eyigo gị egwu na ana m agwa gị ka o wee wụrụ
ụnụ mara ụmụrụ eje na-achọ okwu ebe enwe isi ịchọ okwu ajụ ọzọ isi ndị Igbo na maka na iwu onye Igbo na maka onda briji niile nkụ kanalụ niile onweghị ebe ihe je na Lagos ndị Igbo juru jee n'ịba new site ilu n'ịba new site more than 70% of building ndụ n'ịbanwu ndị be anyị nwe which kind of accommodation again unu chọrọ ka ndị accommodate unu well do what is right iji igo ana jụọ ese wee go ana ọ hịpụtaghị igo ye especially nke adụ n'ime afịa. I'm sorry to tell you this, more than 60% of private owned buildings and plazas in the mafia, trade fair and the FA put together are illegal structures. And they know. Yes. Okay, can we close to 50% of individual buildings and plazas in the Nime, Balogun and the trade fair and do illegal buildings, illegal structures, and the majority of them way because how my system had you grip. Yeah. On our na do clear we holiday rule. Nobody am going on na Biafra. Of if you are mgbe mechiri afia wo ke yari won structure e lo chazi no ba. O we go full boss. The law is law. You can do anything, but the justice is something you can never cover. It may delay, but it can never be denied. And then one was done at Toyota. Because we go and he go down 20 million. Boy, strike one banana on 1 billion. So you will feel more pain that time. Yes. For the mono in our law, the council abia. Ịchọrọ ndị kansụl ego ha mara ego naba echi ha abịakwa ọzọ ahụgharịkwa ọrụ another state abịakwa they will continue to disturb you until the day ikoye eju that day yawu the day. Then another thing m chọrọ ikwukwa awụ ụfọdụ n'ime ụlọ a na-enyechi unu notice ụlọ eke aga m unu na I've buried my emotion. I use sense these days. Onye akpata na ikpe mkpere onye ọzọ ikpe mma na ekpe m obi adọm mma ha na-eje ikpe akọ na uche ha na-ebi ikpe akọ na uche because na ebe na ha na-ekpe onye ọzọ ikpe ka ị na-ekpe onwe gị adakwa ama ọsọ nwere ike echi niile some people na-ebi ikpere ikpe ha na ọkwa na panel ebe a na-ekpe gị ikpe go n'onwe gị ikpe already now televisions ka ha kwuo they will go and take reference from nke ikpere ekpe wee kpee I'm a many in a court now. Court to pass a judgment to get a reference here. Another court can reference on the one court to Lubu. When your judgment in Abuja. Okay, see me. You want to go? Okay, see me. So I buried my emotion and I said, let me be using my sense and use the sense when I judge. When you do so, you will never regret ever doing that. Because all you make not too many things here that but and they by knows of justice system I believe in. When I am no I no just ya check a man I know ya. I'm a good zoo. If I'm believing ne fan me fan no I don't mumma. Ona no give me fa no the woman. Keta no go time you were chalky. He just yeah he just off for he just off for yeah, when them na iye eku community unu niile agwa ngo oga never na call story ke na ko e what go e what even na agwa so do unto others exactly the way you will want others to do unto you. Ụfọdụ n'ime unu a na-serve chụ na akwụkwọ una na ekwe ụbọchị oyi nekwa nke eje kulise na Lagos Island the other day. Then get kulisi na Lagos Island the other day. After ahụ kwa ụgbara gbachara. E nwere illegal structures. Luchikocha ebe niile. Nwere illegal structures. Ọkụbai ọgbari ebe niile. Ụmụ machakwa. A na-achụ ego. Sọsọ wofụrụ anaghị appreciate. Sọsọ wofụrụ anaghị appreciate. Ịghọtago. Asa anọkwa m nke ụbọchị ahụ. Onye dị in charge of that demolition bịa wee nọrọ na video wee na-agwa ndị mmadụ na-enyekwolu ndị mmadụ from now to so days
n'ọkwa ụbọchị anyị abịa kurie ebe a ụfọdụ kịta asị na-enye ha notice because all those people a na-enye fa notice ma na-enye ha notice ha na-eje ka amanụ nwe ka a esi wee sụọfịa ikekwa ha na-eme na ara sụọfịa mmadụ anarụ ha ego gwa ha na nsogbu adịghọ na ya amụ ife anyị eme gbam ọ bụrụzie na onye na-enforce ewu onye ahịa n'anya n'iwu mefe mara ife na-eme ọtụọ kala ndị ova oti mkpu na-enyekwa ha notice o na-enyekwa ha notice o na-anọkọtara enyeghị notice katapila wee kwaba first one nọ n'ihu nke odo na nọmba 10 kedu ife ị nọ na-eme o wee bido na from nọmba 1 kwagide erute na 10 ebe house odo question kedu ife ị na-eme e wee bido na nọmba 1 wee kwagide erute na nọmba 20 oge aka na-akwa nọmba 5 ị ka belivuru na kọl ị na-ebe ya work ị ka believe na onye ahụ gwara don't worry we are going to handle it ị ka believe na n'ihe escape osu igbo akwa tinye mkpugbe aka n'isi tinye n'olu ndị mmadụ a na-emezi anya mmiri na-emakwa ka isi wee kpakọsị ego wee ruo na-emakwa afụfụ ịtalụ na-emakwa nke a ndị mmadụ a na-emezi tias ya aha anya na-emezi ife anyị na-ekwe ha emegbu onye nke a kedu ụdị wickedness dị ife onye a na-akwatu na akịta ọya lụ na onye gụta nwofe akpa simenti ọ na-alụ ọrụ ya ọ na-alụ ọrụ ya ọrụ ya ka ọ na-alụ ịghọtago ọrụ ya ka ọ na-alụ gọọmenti decide ya to work n'ala Igbo hia building ya apụ waja ife ndị be anyị na-alụ kịta ahụ complete nonsense ọ na marụtana onye ọ na-amụtana ife ebe anyị eji maka na elu ebe a na ebe a wee gbuo mmadụ ọrụgide ụlụ chakọrọ ya lụrụ ya bịa n'iro ti geeti ya n'iro gbaa ya paakị nwụdị moto n'ihu geeti ya yes so many people ya paakị ni moto n'ihu geeti ya ịpaakị ya moto n'ihu geeti ya ma na-ekwa moto n'iro ịghọtago ịpaakị ya moto na ịkwụrụ ịya akwụrụ etu agha mbata na be nkịta nkwụrụ n'ihu geeti ma ewee meghe geeti ụfọdụ n'ime ha awụ n'ilo ka ha ya akwụ ewee meghe geeti onye na-azụ ana ụfọdụ fensi nna nna ya ịmakwa ebe nna nna iche na nna nna ya kwụsịrị fensi ebe ahụ wee ọ manụ bikọs ọ mgbe ahụ ka ha na-efolu iwu ọ manụ ya ewepụta soso and soso foot from fensi to ilo wee gbaa fensi nke nwa anwụ nwa etolite firuo nọ iberibe ka ọ dara ikurie fensi ahụ je gbachakọrọ ya n'iro gbakpute ekuorenji ebe ahụ kụọ apụ rụọ ya shop gidigidi ritu tata ibebe moto fuelu breki ọ na-akpụ ube mmadụ straight piom nwozide ebe be ndị ọcha a na-alụcha wepụta ma ebe anyị alụ gadin n'ihu geeti bụkwa na ndị ọcha na-alụcha alụọ gadin n'ihu geeti ichetazikwuru ngwa n'obodo oyibo ichetazikwuru ndị ọcha na-alụcha lụọ gadin n'ihu geeti ha mee landscaping ya lụcha ọma mma n'ihu geeti ha ana ahụ ha wepụta n'ihu geeti che na ha wee any day gọọmenti chọrọ iru anything they take from that land mana onye Igbo ya abịa gbaa fensi na geeti na fensi so ya na gota a na-alụzi ilo a na-ama na-ejizi ilo ịpụta ụfọdụ ilo ya aga straight esi etu a ga all because na ndị mmadụ ebupụtacha na structure and ọ bụrụ a working government may decide to look away from emotion and work ịmanụ na anyị abụkata gọvanọ ahụ ọnụ ya adụnatara na mma na idu wicked na Chineke na ụmụ ya ata afụfịa for doing the right thing because you always want government to work on your emotion rather than working with rather than doing the right thing. Look, if you choose to be working with your emotion, you will continue doing 99 wrong things. Because you believe that the moment you cry, people will come to your aid. You see that popular rich man in Anambra State just buy 2 months ago big acres of land after. Hey, can you comment, Ifa? I'm interested in that comment. Can you do that comment? Hey, comment at the couple up. But I'm interested in that comment. So, then you attack in Zugo. I already been in a
ọrụ ihe ka nne je ọrụ ha ma abalị unu na mfụrụ ọcha gbamgbam ịghọtago ha ma abalị unu na mfụrụ ọcha gbamgbam so nke ahụ gbara nkịta awụ eziokwu nwere ike ndị ya agwaghị ya aka nkụ a lot of bloggers will come out na-eme ha na-emegbu ndị Igbo eme ndị Igbo nke a na-egbuo na ndị Igbo na-achụ ndị Igbo na Lagos onye ya agwaghị eziokwu a na-achụ ndị Igbo na Lagos ndị Igbo ya nọnwụ na Lagos we like to balance klọb niile na-ekwa ma klọb niile Ibiza onye Igbo kpọrọ afafa onye Igbo keji onye Igbo ndị Igbo kpọrọ afafa majority of hotels niile dị na-amụwo kpagharịwa Garden Top Santiago Milan kpọrọ afafa ncha niile ndị Igbo nwe na choice areas ha tụfa amụwo ndị Igbo nwe ihe yet a na-achụ ụnụ ka achụ wuo a na-achụ ụnụ ka achụ wuo makwa ebe Ifeanyi Uba nwere ana na almost at the heart of Amuwo ebe Ifeanyi Uba nwere plus of land do enough ịlụ warehouse ma ebe a na-alụ authority newspaper mount ma mask na ebe a na-aha aka billions yet a na-achụ ndị Igbo ka achụ wuo sinu onye mere anyị ife fia ndị Igbo si na onye mere ụlọ ife ndị Igbo nwere superiority complex even na Nigeria ọ superiority complex anyị dewela anyị si n'anya ebe anyị nọ tata etipikala onye Igbo believe na ọchịchị elugo ka e were ọchịchị ahụ nye unu n'aka ichefuo na-enwe law and system and you must follow that system before you grab that power. Ire kwuso n'olugolugu eluzie na ballot onye ọwụna je tụọrọ onye Igbo. Is it possible? You walk your way. You will not be other people. Yoruba, Hausa. Echetara m mgbe election a emelu on capital Obi pụtadoro n'elu a na-ekwu na oke na-ezu onugo ọchịchị to the south ka ọgụnụ because na ọhụrụ n'okwu niile sọnta ọgwụgwụ ka nsi ewe mmadụ ebe efuru m nwere okwu mata asị ya ekwu emenya fụ na eziokwu bụ n'ife ọ ya ekwu ema ka ihe esi wee ma na ikekwo na mụ sọpọtara ife ahụ okwuru ya fụ m ebe m pụtara ịbịa agba ya mgba na ife ahụ okwuru because na sometimes the message is far more better than the messenger. So if you learn how to be paying attention more on messages rather than messengers, the reason one kero fonye mamara ga atokita etu akita ayima ode mmadu ejike moment of truth and the guru ezigbo. Let me use guru ezigbo because na guru do nkirika carry ejike, so can you use guru do nkirika mo carry ejike ewe nsibe ma we na apụ guru we si St. Mary's we na agbadata we si mezugo mejikwana na St. Mary's so na na-egbusisi mmadụ na St. Mary's asị nkirika asị etu guru si wedo iwulili iwu na so feke ka ya agwa obefa guru gara onye ara ikwukwana ka isi ekwu mana agwara iwu na ife na-egbu mmadụ da ebe ahụ ịnwa anwa ati isi ebe ahụ o wee wụrụ na ife ahụ ọ gwara iwu eziokwu you may not even ịdụ ndụ wee confirm na ife ahụ kwuru iwu eziokwu ọta ife na gwa ịnwa anwa ati isi. So the best is to take that message when you're very serious, even though na the messenger is not your favorite person. In other words, unlock gomu see you better than duko walk with the bus stop. I'm going to put on if I hope mana I must look for a way or pota a simu azonu nyosu we will be jamato jawari ben leje before mgbeda na elu or chineji I am with a record if a man has said Mary so man. But you must. There are some messages that when you see, you treat them and forget the messenger. There was a time election we were put a zone here to the south. Joey Bokwe. We post to say the election we were a zone way far to the south. No fubo onye Igbo na wagari benda Hausa
na-awagharị be ndị Yoruba ọsọ ndị Igbo ya atụ akwụkwọ ihe eji wee wee ọ sịghị na-ekwekwa ndị Hausa ahụ na ndị Hausa akpagharịbana echi niile efie nọ na palasị Alafin Foyo ọkwa onye Hausa onye Yoruba echi niile efie nọ na nke Emir of Kano na ha akpagharịbakwana. These are necessary engagement and lobby you need to become a president in this country. You cannot bypass the system. Mana ndị Igbo nọ na-asị n'olulu ha anyị enwere ekwu ihu n'aka. Yes, you must align with the north, align with the southwest and the north before you become president. Because now, so ndị Igbo niile tụọrọ gị akwụkwọ ihe win. That is the truth. Moreover, when you na-akpọ federal character. Hey, oh my baby. My baby. Hello. Say hello. We see you again. We see hello again. Eh? Even in a oh my baby. Even in a Ngwa biscuit. Ngwa jeke gota biscuit. Jeka gota biscuit. I say bye bye. Marisha, you see? So, Okuye ndeba ibido attack where no, he neje alashan down sike. He neje alashan down sike. You see? Superiority complex in the Igbo do too much. Oh, do too much. You can't go to Lagos without crossing Bini. They bypass. Get Benina. One day, also only yes we caught to bypass. I will Biniki. Nime Biniki in Aba. Or no, do state in Aba. Also only yes we caught to bypass. Okay, only do state in Aba. So you must pass it. It should go there in Ubini. No, like Obini, but you must pass Bini before you get to Lagos. Unless you by plane. Even you go by plane now, when you want to be if you will airport. So sometimes let us stop this superiority complex. Sometimes obedience is better than sacrifice. But they believe in sacrifice rather than obedience. Is that not what P2B is doing now? That is why you see now in P2B, Omife Akolo, Benda Hausa, Oje. Now, okay, Kelafaya, former President Buhari, Ndemadu Nekuna, na Tinubu, na P2B supposed to read you for the Nasi. The truth is that if you must rule this country, you must show the other regions, the other tribes that you are not coming to divide this country. Also, go do now your agenda. You must have to hide it. Yes. So you must show other tribes that you may stand for unity. What do I mean? Former President Buhari, one of the critical stakeholders in this country, or former President, and though an elder statesman called Ugwausa, no, an aspiring leader, a hatcher. Peter Obi as president of Nigeria, not president of Igbos. You want to go? So, Oyanwo, Ejuni Yeje, Nze, Ejuni Yeje sympathize with Nde, if you want. Because Buhari is not just an ordinary Hausa citizen. He's a powerful belong to one of their elite. He's one of their top stakeholder there. You must sympathize with them to show them that you need to feel their pains. A lot of them die, they are too emotional. So, Ndi Igbo na do too, apart from Esen and Ndi Igbo na do too emotional. Ndi Igbo na need that superiority complex. Ndi Igbo na do too, Kerifa na akpe. Mmadụ ide demand too much. Kerifa na-akpọ mmadụ ide demand something. Somebody dey ring ya ka ngote. Kerifa na-akpọ. Yeah? Mmekwu entitlement mentality ndị Igbo too much. Entitlement.
mentality in the Igbo too much. Yes, I once listened to somebody who na in about so Tinubu Ubononeki Binigoro join your state government for example or local government allocation since if you munai had a treaty as if no a trivial matter. How can you not? Politics is local. Politics is local. That is why most of the politicians you see today started from their own locality. Yes. Peter Obi Anachoko, who president of Nigeria now, who 2-term governor of Anambra State. One kwaso here in Afu today. Buhari here in Afucha. Go and check. They all started from their local politics before we got to national. Local government will go and ensure they utilize that money very well. Your House of Assembly member will go federal government in a year. Ensure they utilize that money very well. Your senator will constituency from that in a year. Your House of Assembly member will go in a year. Your governor will monthly allocation federal government in a year. You don't want to ensure proper usage of that money, but you are busy running to the center. Ndi problem. Even in a Kumaka Soludo Kita, only Anambra State man, he defend. But him and a Madonna down a Soluda along this area. That does not mean no hate is Soludo. If on our barrier, Soludo will if $1 huge naka. So, to whom much is given, much is expected. And I want to make you buy maybe when a Soludo G4 you do in so politics is local. Let us organize ourselves first. Ndi ba organize. Ndi ba na ebeka, ndi ba na erezi kalam. Ona fie benine. Ndi bo wa ka scatter number, ndi bo wa ka scatter no da pa nda so no na Anambra State. Kan wa ndi bo no n'ugwu Hausa. Ndi Yoruba no na the whole of Southeast. Kan wa ndi bo no na Lagos State alone. Check in. Check here. Where's the lie? I mean, I like who go on. I may mission you are too high. Well, actually, I like how yes, and marginalization. But the areas they be Analujaka, areas they be Analujaka. I'm not the right place. Yes. Thank you very much. Thank you very much. The only message in our inbox because the very necessary maka, especially after Mitchell Vida yesterday. And they buy although anyway I'm long introduction. If in as much as now resources go nedo, I'm all the guy highest in Ofunye, Konwiki, Pojimu, Bonata, or Pojim Madebra, Hamazeka highest nata, but on the mado. Yeah, inbox made you. Yeah. You know what I go? Huh? So, when you now the whole of Southeast, I mean, Anambra, Enugu, Abia, Ebonyi, and Imo State, and also on the whole of 5 Southeastern states, the Yoruba on there, the Agangwa Lagos. Ndi ha can spread the tentacles like allocation na Abia Lagos state government. Ndi Igbo dey benefit in allocation na Abia Kano state government. Ndi Igbo dey benefit in allocation na Abia Ogun state 36 states minus 5 southeastern states nina. Ndi Igbo scatter na other part of state in Nigeria. Jezena Abuja. Ika Abuja into 3. Ndi Igbo nwe 2. Kama gwa yeko. Okay, Ndi Igbo nwe 1.5. Ika Abuja into 3. Ndi Igbo buy a lot of ndị ọgaranya ya imelu n'Ọcha Lagos relocate Shama Abuja ano into real estate. So, an Igbo man na register footprint here na every oh my God. Oh, now say kia ho. Now say no kanu nwere ike so rutere la bia. Anambra emecha ko so rutere la na. Oh, Igbo ejugwa Hausa choko ko gosi that
Ogbuefi 1 bịara ebe a onye Igbo ya eje Kaduna chọọ gosi na akụ enwebe 1 nọ n'ọhịa na ọ bịara hia onye Igbo ya hapụ footprint no free sessions scattered all over no businesses scattered all over transportation company ome na-esi Abuja abịa hia ọwụrụ ndị Hausa ka ọ na-ebu ome izuru n'ụzọ 14 passengers nọ na moto ahụ na-eme ha 10 or 11 ndị Igbo si Abuja abata 10 or 11 ndị Igbo si East eje Abuja ịghọtago Tech Southeast ala Igbo ọ dị okay ife ikwuru amaka. But the fact is that we must first of all hold our leaders accountable. Yes, before we must first of all hold our leaders accountable. Because I'm a local government money. Go? I'm a local government money. A lot of them buy and a Chukwu okike mbiko delu message na inbox or you will know number na page they send their message na WhatsApp. Oh my brother, you gotta go. Oma, you gotta go. You gotta go. Okay, ma will get the money. Behind the age, you gotta go. Biscuit. Gotta go nke Ifa. You gotta go nke for. Oh my God, you go taro. You gotta go. You go taro now. You go taro. Yeah. Oh, you go taro. You come for. You gotta go. So, on the local government fund, we say a lot of money to do wonders in every local government. Any local government with a such amount of money. Utilize area of for the period of 4 years. Couple with the state government ya aloeba, couple with the federal government ya aloeba. A man of development ya daga evenly. Obudonile ya they develop simultaneously. So we must do the one we have to do. We must hold our government accountable. Ohana our government in ife hayeme ifumwado or they may defend there. Eh? And that is what the problem is. One of the most flyover bridges here in the House of Rep and House of Assembly. No matter how useless or now, or ya that shot and call you one abeha. Ndi Bonine hold to go to ministerial appointment. Go to have a lie. Or wrote to me, I'm Minister for Transport, or rail line, and I'll Chicago. So, if anything, I'm easy, dear now. If anything, I'm easy, dear now. Commercial broadcaster will come back again.